kpọtụ nwanyị na ji feneme ikeji bụ ife anyị na-eme anyị na-eme ya otu esi eme ya maka ịma na o meleme ịbata n'izu ọgụ ị ga-afụ ndị anyị ji eje ọgụ ịchọ ọgwakọ gị ọgwụ ime okwaja gị ego onye na-adị ekwe ga-ekwuta na ikeji izu ọgụ maka Chukwu olisonyegwu anyị ike anyị ji eje ọgụ izu ọgụ bụ ebe a nọ ikeji bụ egwu eji isi na ịba ọgba mgbe ị ga-agbakala oke nwa izu ọgụ ka ọzụ fefe ka ụma nwanne jee ka iju ese ezomesi n'izu ọgụ bụ ọgaranya eji eje mba okekide abụọ bụ nnukwu mmọnwụ eji eme ọnụ kemaka aja mkpoto kemaka aka ezu igwe kemaka akwa ebu ọ jụrụ ọgba arụsị Malaysia ụtọtọ nwa nesha udo na-egbe ọ na-abịa arọ ọbụna agụ mgbadike atụ egwu arụsị na Vienna agụ iyi izu ọgụ agụ dị onye mfe obele agụ izu ọgụ dogwu na-epe mpe nnukwu mmọnwụ pụta obola gbara ọsọ abọji ọgụ pụta obola sara ọkụ onye na-ajụzi m ife na-eme Oh yeah, can you baga? Yeah? Hey!
ka dibịa nnukwu alụsị oke nwa mmiri mara ugo
Boya, Nizol. I don't watch it live and direct 2025. Alô, Zuma Kaja.